na mbọ ọ na-agba imezu atụmatụ itinye onye ọbụla n'ihe a na-eme na mmepe Anambra steeti. Gọvanọ Soludo ezigago ndị nnọchite sitere n'aka gọọmenti steeti a ka ha gaa n'ime ime obodo Eziagụlụ-Otu, Enugu-Otu nakwa Mgbenandị Community dịcha na kansụl ime obodo Anambra East. Gere akụkọ a ka o si wee gaa. Otu ahụ bụ nke kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ Ọkammụta Ngozi Chumude, ogbo ya nke na-ahụ maka omenala Maazị Don Onyenji nakwa nke na-ahụ maka ọkụ na mmiri Maazị Julius Chukwuemeka nakwa ndị ọzọ sitere na Anambra State Post-Primary School Service Commission, Ọkammụta Ikediugwu nakwa onye chairman Anambra State Universal Basic Education Board Dr. Vera Nwadinobi bụ ndị sonyere na ya. Ha na-agagharị n'ogbe niile iji wee hụ etu o si wee gbatakwuru bụ agụmakwụkwọ dị n'ebe ahụ. Ebe ndị ha gagasịrị gụnyere National Primary School Eziagụlụ-Otu nakwa Central School Enugu-Otu. Ụmụ akwụkwọ ndị ahụ kwalarịrị na ha enweghị ndị nkụzi zuru ezu ma enwekwara ebe ụlọ akwụkwọ mmiri lichara. Ka a lụrụ n'ụlọ akwụkwọ sekọndịrị Colonel Mike Ata ahụrụ ka akwụkwọ na-agakwa na ya, n'agbanyeghị na ụfọdụ ebe ahụ bụ ebe iji gbara n'afọ gara aga metụtakwara. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu, onye kọmishọna ahụ maka agụmakwụkwọ Ọkammụta Ngozi Chumude kọwara na otu ahụ bịara ime nnyocha dịka gọvanọ steeti a si wee nye n'iwu. Ha kwekwara ha nkwa na emechaa ya bụ nnyocha na ha ga-ezigara aka na-achị steeti a ozi bụ onye ga-ejikwa ya bụ ihe tinye n'ọrụ. Ka ọ na-ekwukwa okwu, kọmishọna ahụ maka omenala Maazị Don Onyenji tinyekwara ọnụ na ebe ahụ a ga-arụrụ ndị nkụzi bụkwa ebe a ga-arụnye ihe nlegara anya na ya. Ogbo ya nke na-ahụ maka ọkụ Maazị Julius Chukwuemeka kwukwara na ọ bụ site na ịdị uchu ka ya si wee gabiga n'obodo ahụ mgbe ya na-agụ akwụkwọ n'ụlọ akwụkwọ ndị ahụ. O kelere Gọvanọ Chukwuma Soludo maka icheta obodo ndị ahụ dị iche iche.